ebe anyị ka nọkwa ugbu a bụ ebe a na-akpọ nkwụbọ dị na ya bụ emene ebe anyị kọrọ unu ọ bụ na ịgụọ isiokwu anyị ịnụ ka anyị si wee gwunu na otu nwoke ka a na-asị na ọ dị ka aka ya dị na ihe mere ụmụ ya ịtọ o wee bụ na afụrụ ụmụaka ahụ na nke a na-akpọ friza onwe ndị na-akụ egwu ebe a unu ewe n'iwe na ya bụ mkpọtụ unu na-anụ o wee bụ na afụrụ ụmụaka taa na friza aha ụmụaka ahụ bụ Chimdalụ Amarachi na Ebube nke bụ na Chimdalụ dịzi afọ 11 years nwekwa nke dị 8 years na nke ọzọ nwere ike ịdị ebe dị ka 5 years o wee bụ na afụrụ ụmụazị taa ahụ na friza ihe nke a na-eme na 4th Jenụwarị 2022 anyị egosigo unu ebe ahụ wee bụ na-eji nnukwute igodo wee kpọchie ya anyị wee sị ka anyị makenere ebe mama ụmụaka ihe a mere nọ ya ka anyị chọrọ ya wee bịa n'ime nkwụbọ n'ike ebe anụnwa aha ya bụ Millicent Amadiukwu ka anyị Amadịkwa ọ dị mma ka anyị jụọ ya ajụjụ sonyesi anyị ike na BBC News Igbo. Madam ndewo. Ndewo. Gwa anyị afa gị o. Afa m bụ Millicent Amadịkwa. Amadịkwa. Ọ dị mma. Maka ọ dịbụ anyị ka Amadiukwu. Ndị Amadịkwa. Welitetụ microphone a n'ọnụ gị. Ọ dị mma. O jideziere gị. Gwakwa anyị afa gị ọzọ. Afa m bụ Millicent Amadịkwa. Ọ dị mma ọtụtụ ndị sonyeburu anyị na mbụ na-ajụ anyị si kedu ebe ihe a nọ mee kedu ka o si wee mee biko gwakena anyị ọ gị bụ mama ụmụaka ịta anụnwa a sị nwụrụ anwụ Ọ mụnwa bụ mma ha. Gwa anyị ka ihe a si wee mee mbọsị ahụ. Ka o si wee mee bụ na ana m ere fresh tomato na ose n'ụtụtụ ana m adị na-apụ n'ụtụtụ na-alọtakwa ebe 7 ya bụ na-alata m ebe 7 otu m shabụ nkwa pee geeti m adị ụmụaka na-agbakwute m abata m na 4th Jenụwarị ahụ mkpụrụ ụbọchị n'ọnwa nke mbụ abata m n'ahịa afụrọ m ụmụaka m emepe m geeti afụrọ m ụmụaka m ha gbakwuteghịkwa m ha jụọ m onye nke mụ na ya so ga ka ebe ụmụazị a nọ maka na o bu m ụzọ wee laba ọ sị m na o nwere onye ọ fụrụ mgbe ọ batara ajụkwa m ọga anyị kedu ebe ụmụaka nọ ọ sị m na ya fụrụ amara ebe ha nọ o bukwara oche tukwuru ana na-adụchi trauza ya mgbe m jụgidere ya bụ ụmụaka ọ sị m gaa ọda saịdị ọ sịkwa m gaa ebe ndị nke a ha nọ m na-agbagharị na-emene na-achọ ụmụazị ha chọrọ m ha ebe ha na-aga chọkwazie ebe ha na-anọ ha aga o nwere ebe m fụrụ ya bụ ụmụazị ha lọchitekwa m jụọ ya sị ya ọ na o nwere ebe ị mara ụmụazị anọ i wee du bizi ka m na-achọ ha otu a o nwere ebe ị chọrọ ha ọ sị na o nwere ebe ya mara ya na-eji ịchọ ha m sị ya na ị nweghị ike ikwu na ị mara ebe ụmụazị anọ itukwuru otu a ọ sị m ma okporo ụmụazụ a jee ere n'okporo ha jee ere m sị ya na ị nwere ike ire ha na o nwere ihe na-ama mmenwu obine ebe ahụ ọ na-adụ akwa wee yiri trauza ahụ ọ na-adụ gaa stret na friji small freezer dọrụ n'ọnụ ụzọ ebe ahụ si m na ụmụazị emeche friza ka ihe ha na-achọkwa n'ime ya ka m tọọ n'azụ ọ bụrụ na o mepego friza ahụ friza ada akpọchi akpọchi o de emechishi ike. Madam chedo ka anyị pụtatụ ebe a na ọ dị ka ndị mmadụ anaghị ahụta ihu gị ọfụma. Ọ dị mma maka ndị na-asị na ha ada ahụta ihu ya ọfụma na-anụ ihe ọ na-ekwu anyị sị ka anyị pụtakwuo ka amara ma na ga-ahụ ya ọfụma. Madam ngwa kọwakwara anyị mgbe di gị nata kedu ihe o mere ụbọchị ahụ. Di m nọ bifọ m nwa wee nọta ọ nọ okporo trauza na-adụchi were nnedo na-adụchi ebe trauza ya gbawara so mụ na-ajụ ya sị ị ga-asị na ị mara ebe ụmụaka nọ idu les consign ka m na-ekwukwa ya o nwere ihe inwe nwere ike ime ọ sị na o nwere ihe ya nwere ike ime ka m bawara mbọ sị m okporo ụmụazụ jeele
na okpogho na ha jeele nsị na ị ga-emenwu ya na ụta m na-achọ ha o nwere ebe ị nwere ike ịchọ ha na o nwere ka ọ dị mbịa ka m rie nri obi nọ nnọọ gaa stret na friza dị n'ọnụ ụzọ anyị otu a mepee friza ada akpọchi friza ada emechishi ike nke a ga-asị gị na ịkụnyegodu nwa obere nwa na ya na ọma mepenwu ya so o mepee friza si m bịa furu ebe ụmụazị anọ na-egwu egwu wee skwizicha onwe ha n'ime ebe a m sị skwizicha onwe ha az na ụmụaka niile ga-anọ ebe a ka m biliri ọtọ rọsh ebe ahụ ọ bụrụ na onye nke nnukwu nọ n'elu ya wee hanga aka ya like this wee hanga aka ya mụ kụọ ya aka n'isi o megharị ha ahụ ya nwa na onwe ya etinye aka kute ụmụazị atụ ha mụ kufute onye ọzọ na metụ ha kufute nke ịtọ na metụ ha mụ mee ka m dọọ ha aka n'ụkwụ ka m mara ma o nwere ozi nke na-eme ya m rọsh ka m gote kredit ka m kpọọ my senior sister ya bụ onye izizi m bụ ụzọ kpọọ bifo m ga-afụta bụ na ojego chọta moto ndị ogbe ụta m shitie mkpu n'ike ndị ogbe ha gbafụtachago ha na-ajụ m ogene m si ya jee furu ihe na-eme na be m ha gbapụtakwa ozugbo ahụ bifo m na-egote kredit afta ha chọtago mini bọs si m ka anyị rọshe to hospital m che na ihe abụrụ ihe hospital ha sị ka anyị rọshe na-enwekwara ike irevise life ha o nwere ozi m ihe ọzọ m ga-eme mgbe ahụ m kulitekwe ụmụazị anyị tinye na moto gawa na Nation Hospital ruo na Session Hospital dọkịta enene ha wee tinye ihe n'aka wee nene ha wee hihie isi m wee na-akpọ ma pasta anyị na-akpọ ụmụnne m na-akpọ onye ọbụla mma n'abalị ahụ na-akpọsi bịakwa na bịa furu na ihe mere na mmiri erikwa m onye ọbụla bịa pasta anyị bịa kpechi ekpere nwere ozi ọzọ my brother wee kpọsị ka anyị gawa meke kọmentị na polisi anyị ejewe na area command wee mekize entry wee jụwazie ya ajụjụ ọkọcha ka o si wee dị ajụwazie mụ na akọrọ ha ka o si wee dị si o nwere onye m na-asọspekti nsị na onye m nwere ike ịsọspekti m bụ ọga m na ya nwa nwere ike ime nwudere ihe a na o nwere onye ọzọ m na-asọspekti m otu a ka isi wee gwa ya ndị polisi yes ka ihe iji kwuo otu ahụ ihe m ji kwuo ya bụ na for long ọ na-adị na-asị na ya ga-egbu m na o nwere ihe ga-eme na after all na ya ma njedo ma nga na ya nwere ndị ga-agbapụta ya m chere ma otu o si ekwukwa na o nwere ihe ọ ga-eme ọ sị m na ya ga-ewu ma magbu m sometimes ọ sị na ya ga-egbu ụmụazị a na ya ga-egbu ha nnọgide nsi nọgide na-eche echiche ka o nwere ihe ọzọ ka o nwere ihe na-abata gị n'ime ọ sị na ọmụnwa ka ihe na-abata n'ime for long deti na-emegidego m kpọọ dị ya senior sister bụ Aunty Ann gwa ya sị ya na ihe nwanne gị na ihe na-agụzi ya bụ igbu mmadụ ọ sị m na o nwere onye ọ na-egbu na ọjọs ka o shi adị na-eto ọnụ megidekwa m kpọkwa my senior brother si ya bịa duru anyị na ihe na-agụzi ya bụ igbu mmadụ so that to save life on 27th December ka ọ sị m laa m jee onime ụlọ bufetecha akpa m dobe ya n'iro 27 December nke gara aga si ya na m chọrọ ịna mana ya biko ya dunye m ụmụazị a bụ nke ya mana m chọrọ ndụ ha na mama ha fọrọ ya ụmụazị a na ọma letenwu ha n'oge igbu ha ọ sị na m enweghị ike na okporu chen ahụ kpọchi geti anyị n'iro kịta ọ ihe o ji kpọchie geti anyị n'ime that day yes ọ ya bụ ihe ahụ o ji kpọchie geti anyị n'ime m kpọọ my senior brother si ya na ihe na-eme kịta ọ sị m nye ya fon ọ sị m na ya n'ebe ahụ si ya yes ọ sị m nye fon m nyekwa ya fon ahụ o wee jụcha ya ajụjụ bụ akwara ya mba si ya na ọkwa na be mmadụ ka m n'ubusi ebe ọ na-agwa m na anyị eji ego mana ọkwa mmadụ bụ ihe mụrụ m ya hafụ anyị ọsị enye m fon onye m fon ọsị m na ya na-abịa so my brother abịa bụ ihe a wee mee na 4th of January 2022 ka ihe a na-eme ọkwa ya kedu ka isi filie maka ajụjụ karịrị ihe nke agbagwojuru mmadụ anya ụmụaka ịtọ kedu ihe ị na-eme oge ifuru ihe a kedu ihe ị na-eme mọmi ụmụokwu ihe ọzọ m mere akwa ka m na-ebe nwere ozi ihe ọzọ m mara m ga-eme ọ bụrụ na ihe a ga-revise that life aka m revise that night because ọ dụghọrọ m easy lose that 3 children 11 years nwere ihe m ga-eme kịta ka m mụta nwa 11 years kịta nwa na-esiri m nri ọ na-asụ akwa ụmụnne ya that morning akwa ka o kpofutere akwa ọ ga-asụ ka o kpofutere ana ọsụ ha akwa ahụ m bata ọ dịkwa m ezigbo mwute n'obi amarọzi m ihe ọzọ m ga-eme ọ dị mma o nwere ihe anyị na-anụgasị na mgbe dọkịta nenere ụmụaka na ọ dị ka a ga-asị na o nwere ihe dị na-acha black
ha na-agbọ n'ọnụ na ọ dịka gasị na onwe kemikal e nyere ha tupu atinye ha n'ime ya bụ friza. Ọmụnwa bụ ihe gwara dọkịta si ya gịnị bụ ihe ndị ahụ si ya n'ọnụ na-awụ m n'ahụ maka na ekumụma na-abụ ruo na the hospital si ya na ihe o nwere ihe si ya n'ọnụ na-awụpụta na-awụcha m n'ahụ m niile ibi na efe a m yi taa ka m yi that day o site chere efe m a niile mba ihe ahụ na-awụpụta ha n'ọnụ. Ọ sị na ya nyere ha tii and n'ihe ahụ o nyere ha abụghị tii because ọnụ ha ebe a niile jiri nji once. Ọnụ ha niile na-acha black o jiri nji even picture ahụ ndị steeti ndị area command tekere ife ọnụ ha na picture ahụ o jiri nji. Ọ dị mma. Onwe onye na-ajụ anyị ajụjụ kịta na-asị o nwere ka unu si asọspekt ma ọ dịka ihe gbasara iji ụmụaka ahụ gwọọ ọgwụ ego ka ọ bụ iwe ka o were wee gbuo ha ka ọ gịnị? O nwere ihe o kwugoro ọ gwara ndị uwe ojii n'ọnya bụ iwe ya? O nweghị ihe ọ gwara ndị uwe ojii na ọ bụ iwe ya. O kwetebedị na ya nwagburu ụmụazụ ahụ. Mana ka esi sọspekti wanyanwa? Kedu ihe kpatara eji sọspekti wanyanwa? Ihe m ji wee na sọspekti ya bụ na dade niile obe ha akwa ife ka anyị ruru area command obe ha akwa. Ihe ọ jụrụ onye polisi ebe ahụ bụ kedu ihe ọ na-enere ya aja anya. Onye polisi wee jụọ ya si ya na ihe ọ na-enere gị aja anya bụ ụmụazị gị taa ha igburu wee wunye ha na friza. Hey Chimo, kedu ihe na-eme kịta? Ka ihe na-eme kịta amaghịzi m ihe m ga-ajụwa gị. Ka ihe na-eme kịta? Ihe na-eme kịta bụ na ọ nọ na steeti ID and na like Thursday gara aga m jere ebe ahụ bụ ikpeazụ m jere na steeti ID ka ọ na-agwa m na ọkwa m si na m chọrọ ime ya kesi m ji eweta ego bịa mewe ya kesi ọkwa m si because of na nsi ya weta ego ka ime ebe ọ sị na ọ bụrụ ya nwa nyere ụmụazụ a ihe ha nwụrụ ha nwụrụ na oge eweta ego ka ime autopsy lab a na-akpọ autopsy. Ọ sị m ọkwa m chọrọ ime ya kesi m ji eweta ego ka imezie ya autopsy. Kamgbe ihe a mere kedu ihe ụmụnne di gị ha kwugoro maka ihe a mere? Maka ụmụnne gị nọ ebe a, anyị ga-ajụ nwanne gị nwaanyị kedu ihe ụmụnne di gị kwugoro mgbe ihe a niile na-eme? N'ụtụtụ 5th ahụ ụmụazị aka nọ na a na-eji tinye ha na mọchụarị ka m kpọrọ their senior sister ha na-akpọ Aunty Ann obi n'Owerri si ya bịa na ihe ahụ m na-agwa ya emegokwa na nwanne nwoke egbugo ụmụazị taa. Ọ na-ajụ m ha nwụrụ anwụ nsị ya bịa na hospital now ma ọ bụrụ na ọ ka chọrọ ịfụ ozu ha bifo itinye ha na mọchụarị na mụnwa nwere ike isi ha nwee ndidi ka o rute nwu mana from that ọkpọghọ m n'ọzọ ọ sị ọkwana m lee ihe mere na ya bịaghọzi o nwere ozi ihe ọzọ ha kwuru mana o nwere otu onye n'ime be ha kpọrọ m n'abalị on 5th ahụ si m na ha anụghị ihe mere na onye ọbụla dị mwute n'ihe merenụ na m nwee ndidi na ha na-abịa. Since ahụ kwa na onweghị onye kpọrọ m ọzọ onwekwana onye m fụrụ anya nwere onye bịara jụọ m ka o si wee mee nwere onye ọzọ maọbụ ka ha si wee kwuo maka ya ọzọkwa. Ya bụ na ụmụaka gị atọ ahụ nkịta nọzi na mọchụarị? Ha ịtọ nọ na mọchụarị. Gwa anyị afọ ha na afọ one ha dịja. Chidalụ badam nwanyị Chidalụ dị 11 years. Amarachi bụ esote ada ya bụ onye nke ịtọ maka Chidalụ tọrọ Akachukwu ka m kpọ gafịa. So Amara dị 8 years. Ebube bụ nke ikpeazụ Ebube dị 4 years. Na Disemba gara aga ka o mere 4 years. Ya bụ na nwatakịrị dị 11 years amarụgoro na friza abụghị ebe ọ ga-ajọs were ụkwụ banye. Ụmụaka ga-ewere nwa ụkwụ rịbanye kpuchinye onwe ha ebe ahụ. Ọ dịchahụ pọsịbụl na uche nke m. Kedu ihe i chere? Ụmụaka ahụ adabanye na friza ha dabanye na friza ha na-ejekwa n'ime gịnị ihe a bụ 2 days ovulate small freezer bụ ihe ahụ. Unu enweburo friza ahụ before? Kedu mgbe o bunetere ya? Na second this January ka o buletere ya. O ji eshi na shop bulete friza ada arụ ọrụ. So mụ jụọ ya sị ka ihe butere friza ịbịa mee
ọ sị m na ya chọrọ ire friza ahụ ere. Nse friza na-adịrọ mma ka ị chọrọ ire ere ma ga arụghọ ya arụ. Ọ sị m na ya chọrọ ire ya otu ahụ. Ya bụ na o nwee ihe o bu n'obi wee bunete ya bụ friza ọ ihe o gosiri. Ọ dị mma. Kedu ihe ị nwere ikwu ugbu a tupu anyị ajụọ nwanne gị nwaanyị ajụjụ? Ihe m nwere ike ikwu bụ na ya bụ ihe ike gwụrụ m. Ị na-afụ m otu akịtị fụ na ike gwụrụ m, na onye mmadụ ka ọ ga-esi gbatara m ọsọ enyemaka na ya bụ okwu, na ihe m chọrọ bụ justice n'okwu a. Ya bụ ihe m chọrọ na-akpọ ndị Naijiria, Enugu steeti, onye ọbụla mmadụ ka ọ ga-esi wee nyere m aka, ya nyere m aka na o nwere ihe m maara m ga-emenwu. O nwere ihe mma m ga-emenwu n'ije a, amaghịzi m ihe m ga-eme. O nwere na ihe m ga-eme kịta ka m fụ ụmụazị m taa. Onwezi ọzọ mma m ga-eme. O mere m ya maka na o nwere ihe m ga-emenwu ya. Ọ maka ya ka o ji wee mee deti. O nwere ihe m ga-emenwu ya ebe ahụ, ọ ya ka o ji wee mee m ya. Ọ na-agwa gị na ya ji ego ọ na-agwa m na ya ji ego, na ụmụnne ya ejikwa ego, na ụmụnne ya ga-emenwu ihe ọbụla wee save life ya ma ọ bụrụ na ya gbuo anyị. Ndo o nwere ajụjụ ndị mmadụ na-ajụgasị, mana anyị ka ga-abịa ndo ficha anya mmiri ka anyị jukene nwanne gị nwaanyị ajụjụ. Dịka kemgbe ya bụ ihe mere, ọ nọ na nke nwanne ya nwaanyị na nkwụbọ n'ike ebe anụnwa, ka anyị na nwanne ya nwaanyị nwegodo nkata. Madam ndewo. Biko ka anyị mata afa gị. Aha m bụ Mrs. Mary Ann Anike. Ọ dị mma. Kedu ihe merenụ ka ihe menụ nwanne gị nwaanyị nọ n'anya mmiri ugbu a? Gwa anyị ka o si mee biko. Abụrụ ọsọ nwanne m nwaanyị nọ n'anya mmiri. Onye ọbụla nọrọ okwu a nọ n'anya mmiri. Nọzigodo oche gị otu a. Ngwa na-ekwu. O nwere onye nụrụ ihe mere m na-anọghị n'anya mmiri, ma nwoke ma nwaanyị. Even the day eje police station n'abalị ahụ, nwere ndị polisi na-ebegharị befta ya mmiri, ma ndị nwoke ma ndị nwaanyị. O wutere onye ọbụla, onweghị onye ga-ana ya ma kịta ọ na-ama na-ewute, maka ọ bụgodu na ofu onye isi ka edie. Ọ bụkwa na ọ dị izu ma nke a ofu abụọ ịtọ, ọ karịa obi. Biko ewekwana iwe. Anyị mata kene, gwa anyị afa gị na mbido. Afa m bụ Mrs. Mary Ann Anike. Kedu relationship gị na mama ụmụazị anwụrụ anwụ? Ọmụ atọrọ ya direct dị fada mmadụ. Mgbe ị nụrụ ka o si gwa gị na agwọ nọ n'akịrịka na be ya mbọsị 4th January a ihe a na-eme? Enwetara m ozi ebe after 7 or to 8 n'abalị 4th ahụ. So m nwachi ya chọọ na nke ndị nebo ma nwere ebe ha na-ada na-apụ ọrịrị ya chọọ ebe ahụ. Ọchị m na ebe a ka ya na-eje na ya na-akpagharị na main road. Nshi ya jukene dadi ya na dadi ya ga-emebe ụmụaka anọ with hope na odufuru her life. Shi na o nwere ebe o dobere ụmụaka ya ji ejụwa ya. Ọchị m na ya ajụgo ya nọ na-aba mba. Shi na ya mara ebe ha nọ. Nshi ijukwara ebe ọ nọ, kwa ọ nọ na ya dịpụ aga ya. Ọchị m nshi ijukwa ebe ọ nọ. Ọchị m na ya jụrụ ọchị na ya pụrụ apụ na ya marọ na ha na-asụ akwa ya wee pụọ. Nshi na ọ maara ebe ha nọ. So ka ọ chọgaricha isi m na onweghị ọzọ ya ma ya ga-emechi ya jee tukuru na Chief buru steshọn ka anyị jee mee kentara. Ọchị na ya bịa buru nri ka ya tukuru rie nri. The man wee bine from ebe ọ nọ gas straight to that small freezer wee kwupe ya kpọọ ya. Chi ya bịagodo bịa afọrọ ebe ụmụaka bịa banye n'egwu egwu squeeze chi onwe ha otu a. Ewere ndị ahụ ya ji n'aka wee tufuo. Nyanwa ji aka ya wee je kwupe nya. The man bụ ihe bi direct, ọ bọdụ ka ya chọọ na ọ jere direct jee kwupe ya. Ya wee tufuo ndị ahụ gbaga ebe ahụ, ha wee bufetewe ụmụaka. Mgbe ahụ kpọchikwa m bag si mụ na ụmụaka ya mgbatakwa na ụmụaka ahụ anwụgokwa na mmiri erikwa ya. Na-ajụ ya gwa m okwu ya ka ihe mere mgbe akwụkwọ na-ebe okweghị ya mụ na-anụ ihe ọ na-ekwu. Chi ya ha fụgodakwa agwa m ka m mara ihe m na-eme. Ọchị m na ha ịta nwugo n'ime friza ka ha nọ. Wee tiwe mkpa ebe m nọ bewe beji akwa wee chọwazie moto maka anyị dị ọtụtụ. O nwere ụmụ nwanne m ma ndị ọzọ so m shi ebe a gaba n'abalị ahụ. Anyị wee chọwa mta anyị ga-eji wee pụọ wee kpọọ ya. Ọchị m na ha jewe Sacred Heart nshi oke na m na-abịa ebe ahụ kịta.
o ruo 10 minutes ọkpọchie m bak na erenere ebe a rijet ha jewe anonseshọn nshie which means na ha anwụchago wee rute anonseshọn anyị rutere ebe a ebe to 11 ma after 10 maka bifo anyị enweta moto anyị nwetere ya n'oge bifo ma afta bụ na ozu ụmụaka taa gba n'elu tebụl ka a na-egburu na slọta onwe onye jidere ibe ya onye ọbụla na-egbu onwe n'akwa na-egbu onwe ya anyị wee mechie wee jụọ ndị nwoke sa anyị jechi ya echiche unu na ihe a kịta achị na anyị ga-eje polis steshọn wee ka anyị gwa ya ndị polisi dị manụ kwụpụkwa oko nwere ihe na-eme kọl wee jụọ my sister shi ya ka ebe papa unu nọ ọchim na-eye ebe ahụ nje ebe ahụ kpa ya shi ya na-achị gị bịa soro ha na moto o wee soro ha gawa anyị dị ịtọ wee nọdobe ozu ụmụaka ịta ụmụ nwaanyị ịtọ and ha freeze ha dịzinụ ka ndị esi na friji wepụta mgbe m metu ma m pụtara na-ebe akwa na bụrụ onwe m na-asụ ha n'ahụ na-ebe akwa ahụ ha niile dị ka ihe si n'ime mmiri wee gọpụta wee jụọ my sister shia ahụ ụmụaka dị wet too much and not dị too cold shia friji anyị dị shọ na friji adịghọ mma na ọ dara ọrụ ọchị m na ọ dọrọ mma na ọ ka sheshi wee burete friji ahụ shia maka na njekwa ya na nke ada akwa ya niile dị so wet and o juru ezigbo ike ihe si na friji wee wefute so the thing wee wute m too much ka ha jechere bata anyị nata n'ime abalị ahụ rukwa n'ụtụtụ anyị gawa n'ime abalị a bifo anyị ana agbanyere m ọkụ foonu m wee maka ọ na-abụ nnọgide nje gbanye ọkụ foonu n'ele mmago na o nwere ihe ga na-eme ọ dịghị ka ọ na-eme na nrọ nnọgide otu a m jee gbanye ọkụ foonu m jee ha raụnd ebe ahụ anụ onwe nke na-emegadị ahụ onwere nke dị ndụ so mgbe ahụ bifo anyị ana m jee were ọkụ foonu ahụ wee jekwa again wee nene ha anya n'ọnụ ọ bụrụ na the whole lips the pure blackish n'ime ọnụ ha niile the black and something na-asọpụta ha n'ọnụ the brown dị nnọọ ka akama etinye tii na akama ọfụma wee nye ha wee jụọ my sister shia na onwere ihe ọzọ ọ ga-egbu ụmụaka na-abụrụ kemikal shia na ebe iche na di gị jere igote kemikal ọ ga-eji trite wel shia na kemikal a ka o ji gbuo ụmụaka o jere igote isi na nwoke jere igote kemikal ọ sị na ya ga-afụ n'ehihie ya jee gote kemikal ya ga-eji trite wel shia na ọda kemikal ọ ga-eji gbuo ụmụaka na ọya maka o nyere ha and na ọya nwa gburu ha maka na nke 11 years amatago n'ihe ọfụma nke ahụ amaghị ka ahụ etogonu ọmahụ n'ihe na-adọrọ ma jee rie ya kedu ebe anọ kịta n'okwu a kedu situation dị man maka nwanne gị nwaanyị bụ anya mmiri n'aka gwa anyị kedu situation ka ihe ndị bụ unu megoro maka ihe a mee o nwere na ihe ndị be anyị mere ụtọ ahụ maka na nke mbụ na ọ bụ na ụlọ ego esheke forward the case na ihe anyị na-ege ntị bụ ndị polisi ka anyị na-egekwa ntị ịghọtago ọ bụ na anyị ji ego kịta anyị chikanụ ka eji autopsy na ebe ọ bụ na ọ na-agọ na onwere ihe ya nyere onwere ihe ya mere ya eshike n'ebe ahụ wee mara ọ kemikal eziokwu ka ọ na ọ bụrụ ka ha nwụrụ ọnwụ chi ebe ahụ ka ọ suffocation ịghọtago so mana ị ga-adụrụ anyị na-aya enyemaka anyị na-aya onye ọbụla ma gọọmenti ma gọvanọ anyị onye ọbụla onye nwere ike ịmara ihe ọ ga-eme enyemaka ọ ga-enyere anyị ebe ahụ ndonu o nwere ndị na-ajụgasị ajụjụ Alifi siri kedu ebe nwoke ahụ si ọ bụ onye ebe mgbe ndị area command na-ajụ ya ajụjụ n'ụtụtụ 5th ahụ ọ sị na ya bụ onye ahịa azụ Mbaise ya bụ na ọ bụ onye ahịa azụ Mbaise ka njụkwa ajụjụ ndị ọzọ na-ajụ dịka gịnwa bụ elder sister nwunye ya o mere ego n'isi nwunye ọnụ ya ọfụma otu esi anụ mmadụ ọ lụchara ya ọfụma ihe niile ndị be anyị nyere ya na list o mezuru ya ụdị ọha ụgwọ ọ dị mma ka anyị jekwa na o nwekwara dịka unu si bụ ofu na mbụ onye bụkwa onye ya na ha bi ebe ha bi maka ebe anyị nọ kịta bụ be nwanne nwaanyị ahụ onye nke a bụ onye nkụzi ya so zụlite ụmụazị ya nwụrụ anwụ unu n'anya na afụ na obi adịghị ya mma na ya na onwe ebugwu anya mmiri n'aka maka ụmụazị ahụ madam ndewo anyị na-aga ekwugo na mbụ mana ka anyị kwukwa ọzọ gwa anyị afa gị afa m bụ Oriakụ Ude Chinasa ka isi mara ụmụaka taa anụ nwụrụ anwụ gwakena anyị
otu m si mara ha bụ na ha bụ nebo m ndị agbata obi m mgbe ha pe mpe ruo kịta m na-anụzi na ha anwụrụ taa ka m si wee mara ha. ya bụ nwoke ịma ya bụ nwoke gịnị ya matụ kedu ka ị ga-esi wee kọwaa ụdị mmadụ ọ bụ? Udo mmadụ ọ bụ bụkwa na ọ bụkwa udo mmadụ na-adịkwa sara sara nya ọ dị mmadụ egwuri egwu mana amaghịzi m ihe tinyere n'udo ọnwụnwa o ji wee wewezi iwe weruo ụdị eji bodowe n'ọnya mere ụdị ihe dị ụta. mana asị gị kwuo ị ga-asị na ọ na-enwe dịka ihe dịka nsogbu ezinụlọ ọ ka enwe ihe dịka okwu na-esebu o ji ruzie n'ụdị a. Ee, na 25th of last month ka m bata na ya ahụ so ụmụaka na-eri rice n'ụtụtụ ndị soro ha nke ada ahụ tinyere m rice nsị a tie mụ soro ha rie dutara m na ha na-emekwa ihe egwuregwu so dị mmadụ na-agwa m na ha na-enwekwa nsogbu ezinụlọ mụ a wee nye ya ndụmọdụ wee sị ya na-efuru anya ya were ụmụaka nwere olileanya ihe ọbụla nwunye ya na-eme ya ọ na-ala iko ya were ụmụaka were olileanya kwa afọ ka m batara ebe a nche akụnye m rice ha na-eri ha kụnye m nso richie rice ya na ọkpọrọ otu a ka ọ ga-abụ ọka nka ụmụaka na-eku ya nri ọ na-eri ọsị m ya jikwa gwa m ya bụ na ya ga-achụpụ nwaanyị m sị ya achụpụla nwaanyị ọsị m ya ka m kwụsị ya na mụ agwa gị si gị nwere ndidi diwe ibi na o mechie gwa m na nke nwaanyị na ya ọ na-akpọ ụmụ nwoke mụ a wee sị ya na ya were ndidi wee soro nwaanyị a wituo nwe na ụmụaka totere ụmụaka ga-eneti ya anya taa ka m si wee gwa ya. ọ dị mma dịka ya bụ ihe si wee na-afịọ na nkwụbọ n'ike ebe anyị nọ ugbu a anyị na ọmama ụmụaka ahụ ka nọkwa kịta maka na mgbe ahụ o bere akwa isi ka anyị jụtụ ndị ọzọ tupu anyị na-akpakwa ọzọ. Gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo onye na-ahụ ugbu a bụ Millicent Amadiukwu Amadịkwa ọ bụ ụmụ ya atọ ka e gburu tinye na friza ọ na nkwụbọ dị na Emene Enugu ka ya bụ arụ nọ wee mee. Madam biko kpọrọ anyị ekwentị gị na ndị mmadụ na-ajụ kedu ekwentị gị. 08080483811 08080483811. Ọ dị mma maka ndị na-ajụ kedu ekwentị ya bụ nwaanyị ihe a bụ ekwentị ya ịkpọọ ya n'ekwentị ihe ị chọrọ ịjụti ya maka ndị na-ajụ anyị ma ekwentị ya maka nọmba ya mana unu makwa na ọ bụrụ otu ahụ ka anyị na-esiwa eme ọ bụghị otu ahụ ka anyị na-esiwa eme na BBC News Igbo. Ọ dị maka anyị na-agakwa n'iru ya bụ nwaanyị agụpụta n'ekwentị ọ bụrụ na anụghị ya ọfụma ị nwere ike zitere anyị ozi ka m nwee ike jụkwa ya ọzọ ka ọ kpọkwa anya bụ ekwentị ya ọzọ. Amaka aghagbo m ị na-ekiri anyị ugbu a ọtụtụ n'ime unu na-ajụ anyị ajụjụ ọ dị mma ka anyị jukene gị maka di gị gwa anyị onye ebe ị bụ na onye ebe di gị bụ. Abụ m onye Ebonyi steeti onye nkala ahụ nke dị n'Ebonyi steeti ka m bụ ma di m bụ onye Imo Mbaise ahịa azụ Mbaise. Kamgbe gị na ya nụwa kamgbe gị na ya nụwarụ ị na-anakwabe ndị be di gị gị na ha amakwa? Anọ m ala mụ na ha ma. Ọ dị mma ihe anyị chọziri ịma ugbu a maka nnewe ajụjụ ndị mmadụ na-ajụ ebe a ha karịrị akarị ụfọdụ sị na anyị jụọ gị sị gị ọ bụkwa ya bụ papa ụmụaka ahụ gị kwuo na ọ bụ ya bụ papa ụmụaka ahụ maka na ihe nke a gbawara obi ka o si mee ụdị ha. Ka o si dị bụ na amụrụ m ụmụaka na-abụ bifo mụ lụọ ya bụ di. Amụrụ m Chidalụ na Akachukwu bifo mụ lụọ ya bụ di. Mụ mụtazi Ebube ya na Mara ebe ahụ. Ya bụ na ndị nke anụnwa a na-asọspekt kịta n'ọnya nwa gburu kedu ndị nke bụ ụmụ ya n'ime ha? Ụmụaka na-abụ ya bụ Amara na Ebube. Chidalụ bụzi nke m mụgoro bifo mụ ga ebe ahụ.
ọ dị mma. O nwere ka di gị si eme ka a ga-asị na o nwere ihe na-emetụbi ya n'isi before? o nwere ka o si eme ka o nwere ihe na-emetụ ya n'isi mana ọ na-aba mba too much, ọ na-ekwu okwu too much. Ọ nọkọta nwego ka o si na-atretin, maka nna anụkwa na ọ na-atretin bụ na ya ga-eme nka na ya ga-eme nka ya, ọ bụ na ọ na-egbabu ọkwa ya bụ mmiri tupu o wee zoo. ọkọ m kwuburu ya na ọ na-abụ ọnọgide ọsị na ya ga-egbu anyị, na ya na ga-ewo mma sugbu anyị. ọnọgide ọsị na mụ na ya ga-agba na newspaper, sị na m na-agada agbakwa na newspaper. ọnọgide ọsị na m na ya ga-agba na newspaper, ọ na-ekwubu ya. Ọ dị mma. Isi na o nwere ihe ọzọ ị chọrọ ikwu, apil ị chọrọ ime ka gọọmenti nyere unu aka? a sị m ọ bụkwa na o nwere onye o metụrụ n'obi chọrọ inyere anyị aka, ya nyere anyị aka na ya bụ ihe, maka na anyị enweghị ego anyị ga-eji wee fọwọdụ the case. Autopsy na ndị otu emebeghị na autopsy? onwebu ihe aka mere. Ọ dị mma. O nwere onye isi m jụọ gị ajụjụ. Ọ sị gị kpọpụta ekwentị gị ọzọ, chekwara. Nwee isi gị kpọpụta ekwentị gị ọzọ. O nwere ihe ọzọ mmadụ jụrụ ebe a. Maka Anthony Onyedikachi, ị jụrụ anyị sị ọ bụ nwoke ahụ mụrụ ụmụaka niile ahụ. Ịnugonu ka o si wee gwa gị ya na mmadụ na-abụ na ndị ahụ o gburu bụ ndị nke ya, naanị otu bụ ihe na-abụghị nke ya, n'oyibo isoro ya biological child ya, mana ụmụaka ahụ niile bụkwa ụmụ ya. Ọ dị mma. Kpọkwara anyị ekwentị gị ọzọ. Onwe onye siri akaụntụ nọmba, bikonu ana m eji ọnụ m akpa akaụntụ nọmba mmadụ, ya bụ nwaanyị ga-eji aka ya kpọpụtara ya unu ka unu gee ntị nụrụ ya. Gwa anyị ekwentị gị na akaụntụ nọmba. ekwentị m bụ 08080483811 08080483811. Akaụntụ nọmba kwere. akaụntụ nọmba m bụ 4631083549 Ecobank. 4631083549 Ecobank. Ọ dị mma. Account name Millicent Nneka Nnaji. Ndewo. Igbo bụ Igbo, unu anụgo ka anyị si wee kapịa anya bụ okwu ọnụ tata, na ihe ahụ na-agba anya mmiri nke ukwuu. Anyị ga-akabigodi ya ebe a n'ụwa, maka ihe ka ga-apụta na ya bụ okwu karịrị akarị. Iji kpokọọ ihe niile anyị gosiri unu tata ọnụ, ya bụ ozi pụtara na 4th nke Jenụwarị afọ abụ 2022 na otu nwoke bụ Mr. Amadi Ukwu, onye ahịa azụ Mbaise, bụ nwoke ahụ obi n'Enugu Nkwụbọ Emene Enugu. Ọ bụrụ na a na-ebo ya ebubo na okpo ụmụ ya atọ n'ebe bịa Emene mana Nkwụbọ Road. Nkwụbọ Road. Na Nkwụbọ Road na-Emene Enugu bụ ebe ihe a nọ wee mee. Ọ bụ na isonyere anyị na mbụ mgbe anyị bidoburu, anyị gosiri unu ya bụ nọ ya bụ nwoke ka a na-asị na o kpokọrọ ụmụaka atọ ahụ na o nwere ihe o nyere ha n'ọnụ wee tibanye ha na friza. Mgbe nwunye ya bụ Millicent, onye anyị na-akpara ugbu a, ji wee natazia, o wee bụrụ na ụmụaka atọ ahụ abụgoro ndị mmekpọziri ka azụ ndụ. O wee bụrụ na ụmụaka anwụgo, eburula ha gaa ụlọ ọgwụ, o wee kọnfam na ha anwụgo. Ha nọzi na mọchụarị ugbu a. O wee bụzi na ya bụ nwaanyị na-ayọzi gọọmenti na ndị uwe ojii ka ha nye ya nke bekee na-akpọ justice na ya bụ okwu. Ọ na Enugu steeti ka anyị na-ewetara unu ozi a. O nwee ihe ọzọ na-apụta n'okwu a, anyị ka ga na-ewetara unu ya.